ka dadi kere onwe nnu gee ntị ka ị nụrụ m Nicodemus ka isi wụ Nikoti ya na ị ga-egbu m n'ụlọ mbụ ụzọ laa anyị n'iyi lemme ego obere nwa wede ịma gbakpa mụrụ ya Desmond ga-agụ ego tii gị n'aka gọgọgọ tii m n'aka ga-elipụ uze gụmịa gala n'onwe gị niile kwa ihe na-eshi mmemme kama ị ga-egbu m n'ụlọ mbụzọ gbuo onwe m nwere emegbukwe gị ụmụaka pụta ga jụọ m eledadi masị dadi wu blanda fud ọhịa ewu ọnụ ọjị erie katara agbachala agale di lologo no keme eride huto iligwe ga-ama gị ikpe heaven will judge you ego m riri owe ego go mmadụ akịrị gụrụla ego m agụghị m ọkpọ gụrụ na agụghị m gụrụgụ enwu nwere ka m gagara mmi ihe gụrụ m ka ihe m gara gara ọkwa nyere gị 10,000 nye m 5,000 kego wee ga eji elekwata ezinụlọ ihe m ụdị bụ ụlọ ihe ụlọ sọrọ m nwa mkpịa dị elige ya ọgwụ kee m agbụ Margaret bịa tọọ m agbụ n'owu bịa tọọ m agbụ maka chukwu mmega emegaji aka m lụzụ agbụ nụ nchi nga akịlite ji aka m lụzụ oyi ị ga-anọgide n'agbụ ebi ebi ọ ga-abụ gị ka ọkụ n'ahụ ị ga-anọ n'agbụ ebi ebi gị sọwasị kachara ya Margaret gị sọwasị kachara ya Mommy, come to put daddy on your phone. Ime gịnị? Ịtọpụ ya eriri nọ n'afọ ya ụfụ. Ekwekwere mme gị ihe m. Hapụ ya ga ya ehutọ. Ohutọ. Margaret. Cigarette. Before si bịa tọpụ m ihe. Tọpụtala m ihe m nyọọ m nne gị papụ. Erimeri na dodo erimeri chai erimeri na dodo erimeri ọnwa egbule nwanyị na mbibe ka ọ mụtara anyị nwa ka anyị kpere ọkụ ṅụrụ mmiri nkwọ asị m erimeri na dodo erimeri erimeri na dodo erimeri ọnwa egbule elu dị n'ala ụmụ ka ọ kpụtara m nwa Kọpịga mụ nwa kpọrọ mụ nwa ntam okporoko gụrụ nwa milion nna m nọzụ ya mee Margaret. Ọnwa egbule dị n'alụ ma alụ ka ọ kpịga mụ nwa o ntam okporoko mara nwa milion Maggie. Kele ọgwụnụ. Ọ mkpụrụ osisi nna m. Kele ka ibu kala mkpụrụ osisi ote ka mgbe Adam and Eve nọ n'ogige Idem. Nna m ọwụ Idem ahụ ekela n'ime Idem. Ugbu a wụ ịnọ n'ime Garden of Eden elele otu ebe dị otu ugbu a ịnọ n'ime Igbo ọwụ Garden of Eden anyị marala ihe mere n'ime Garden of Eden Eden ya wụ kitchen place of celebration omele nchere mgboro ngị eke ịchafụ gbuokwara ndị ga-akụ oyibo nsigbe ịma asọ nwa ọchịọra Desmond sọ onye gba akwụkwọ na chọọchị enyo agịga onye wụ 300,000 ha ga-eme na nke ahụ anyị ga-ahọta oteji anyị kwekọrịta ma awa ga money mass ga-agba ego ọla mana 300,000 nke ọzọ dịkwana ka ibe ya awụ ihe m gwara gị ọzọ ọrụ ka ibe ya awụ ha gbasatara elu ukwu ọhịa nọọsụ jiri gwa m sị gịnị m ga-azụkalalo ha prescription anakọta ha m zụọ ya onye ihe nọọsụ gwara m mbụkalalo mkpụrụ osisi ndị a si gị rie ya otu nri gị rie mkpụrụ osisi otu nri nna m
gị were onye skọpụtọ Ben enwe ọnwa gị ha azụgị Ben enwe ọnwụ na-akpa ihe Rochas nna m gị kpụọ ihe gị akpọkala ha Rochas ihe na m butere ọwụ ya resipi ihe m si m agwa gị mgbe anyị na-akpụchara ihe a lekwa anyị lekwe 3 million gbaga m na akanta anyị 3 million awụdasa anwụ amana m otu esiri gbuo onye ibi mma nkwa na otu o siri zee ya maka asọ nkata asọwụ na-atọpụ ya akọrọ n'ahụ suji ya ka ya mara mgbe a tụrụ ya mbọ a na-ekwukwe na ya sọ ihe ọbụla ọkụkọ bụ mmiri achị ọ dị ya oke mkpa otu a ka ọ dị ọgụ nkịta awụ ga-edagara m ma dagara gị ihe nna m ndị Igbo na-atụkwa n'ilu so saa na nga ọwụla nwata a na-ebe akwa atụ aka nne ya nọrọ ya nna ya anọrọ ya otu a ka ọ dị mgbe nna m dị ndụ ọ na-asị m so saa a sị nwata kpakara ihe ibi ya n'ajọ nkụ kama a ga-eto esi ya na ọ gbalịala ha bụ ihe nsọ kpara ya n'ajọ ọhịa okwu ga-amaka okwu ụtọ kasịga ihe ọzọ anyị ga-emewu anyị ga-enyobe ya anya mana biko tupu anyị na-enyobe ya anya nwere otu okwu gbara ọkpịrịkpọ m ga-ajụ ejo gị maka asị akọwaruo ekewaruo gbanụ ọ bụrụkwanụ be mmadụ ka na-agbanụ ihe a igbo kalalụ ga-asị mma akpọwa nwa wọtọfụ ime nke dị adị mma ele ha ga-eme ke nọ nke enwere lobe ntubu m ọ na-abụchita n'akwa otu a ka nọ ugbu a maka eme ngwa ngwa emela ha ọdachi gị bịa hie ihe ndị tọkwasa n'elu ọ ka ha kpụọ onwe onye ọbụla zaa aha nna anyị kpụpa abụọ at the same time o nweziri ike seta ka m na-eri ka ị na-eri ihe m na-eri gị na-akpụ ya dị aba bụ anyị amara ihe na-emela anyị mụzuole agaghị amara ego anyị gaga dọrọ chek kema gị akpọkwasakwa kapagide ọkwa amụna m otu esiri gbuo onye ibi mma okwu gị kwụ ọtọ ka sịga ọ dabakwa dị n'ime egbu onwe m aga m amalite ọrụ anyị na-eme na na-emechikwa anya ngwa nwecha ndị na-enwedo ugwu mbụ Chineke na-agha jise nwere ka otu anọ dịka ka agbaala abụọ otu anyị mmena gị na ogbu a kwugo ụka ya agba abụọ bekee na-abịala ya wa dio ngwa bege m nwoge m baba m adịrị m ọgara n'ime kwa ọrụ ezinụlọ ihe m nọwaji kwa ndị agịda eme amụ ụmụ gbara akịrịka n'idi m ebe hamaka so ya ihe iji gaga bụkala ogige ide kpọkpa fruit and fruit nye nọ n'ime ọhịa bụkala lobuga so mbịa m nwụọ n'elu gị ka m otu ntị ma nwụọ kọrọ bren m ote kọsara gị n'ala gị masị na ana m agbalị adụ omeme naanị ugboro anọ gị na-eti igburu ebule asọgoriri ya mi ntarị dị akụkọ anyị sịghara m nke this week no more anything this week adana m na adana m enwesi ike ikiri ahụ agada m anwụrụ gọ ha maka biko ha maka rosi ma ọnwa gị tagara m ga-ata gị maka tụnta m ego